Ndewo, no, and welcome to your Week 8 sentence review. If the week has been busy, this is your chance to catch up. All 15 sentences from this week's Igbo Daily Drops in one place. Our mission is simple: to raise 10,000 next generation Igbo speakers. And every sentence you practice, brings us one step closer. So wherever you are, in the car, on a walk, or relaxing at home, let's review the sentences from this past week. Ka anyị bido. Let us begin. 1. Ahụrụ m ahụ m. I see my body. Repeat after me. Ahụrụ m ahụ m. Ahụrụ m ahụ m. Ahụrụ m ahụ m. Number 2. Enwere m isi. I have a head. Repeat after me. Enwere m isi. Enwere m isi. Enwere m isi. Number 3. Enwere m aka. I have a hand. Repeat after me. Enwere m aka. Enwere m aka. Enwere m aka. Number 4. Ahụ dị m mma. My body is well. Repeat after me. Ahụ dị m mma. Ahụ dị m mma. Ahụ dị m mma. Number 5. Ahụ adịghị m mma. I am not well. Repeat after me. Ahụ adịghị m mma. Ahụ adịghị m mma. Ahụ adịghị m mma. Number 6. Ike gwurụ m. My strength has run out, or I am tired. Repeat after me. Ike gwurụ m. Ike gwurụ m. Ike gwurụ m. Number 7. Isi na-egbu m. My head hurts. Repeat after me. Isi na-egbu m. Isi na-egbu m. Isi na-egbu m. Number 8. Azụ na-egbu m. My back hurts. Repeat after me. Azụ na-egbu m. Azụ na-egbu m. Azụ na-egbu m. Number 9. Biko, nyere m aka. Ahụ na-egbu m. Please help me. My body hurts. Repeat after me. Biko, nyere m aka. Ahụ na-egbu m. Biko, nyere m aka. Ahụ na-egbu m.
Biko nyere m aka, hụ na-egbu m. Number 10. Ana m eji anya ele ihe. I am using my eyes to look at things. Repeat after me. Ana m eji anya ele ihe. Ana m eji anya ele ihe. Ana m eji anya ele ihe. Number 11. Ana m eji aka arụ ọrụ. I am using my hands to work. Repeat after me. Ana m eji aka arụ ọrụ. Ana m eji aka arụ ọrụ. Ana m eji aka arụ ọrụ. Number 12. Ana m eji ụkwụ aga ije. I am using my legs to walk. Repeat after me. Ana m eji ụkwụ aga ije. Ana m eji ụkwụ aga ije. Ana m eji ụkwụ aga ije. Number 13. Biko, nye m ọgwụ. Please give me medicine. Repeat after me. Biko, nye m ọgwụ. Biko, nye m ọgwụ. Biko, nye m ọgwụ. Number 14. Achọrọ m izu ike. I want to rest. Repeat after me. Achọrọ m izu ike. Achọrọ m izu ike. Achọrọ m izu ike. Number 15. Imeela. Ahụ dị m mma ugbu a. Thank you, I am well now. Repeat after me. Imeela. Ahụ dị m mma ugbu a. Imeela. Ahụ dị m mma ugbu a. Imeela. Ahụ dị m mma ugbu a. And that's a wrap for this week. 15 sentences from week 8. Remember, fluency isn't built through perfection, but through consistency. To keep practicing, download the free speaking workbook for this week at learnigbonnow.com. Abụ nwanne gị nwanyị Yvonne Chioma Mbanefo. I am your sister Yvonne Chioma Mbanefo. Ka ọnụ gị cheta asụsụ ndị ichie anyị. May your mouth remember the language of our ancestors. Ka o mesịa. Goodbye.